Ugbu a ka anyị buru akụkọ anyị gaa mba ofesi. Na mba ofesi ka anyị si nweta ozi na onye isi ụlọ ọrụ ahụike mba ụwa World Health Organization WHO gwara ndị nta akụkọ taa na o kweteghị na ọrịa na-egbu egbu Hantavirus gbasara n'ụgbọ mmiri bụ nke kpalitegoro iti mkpu n'ogo mba ụwa niile nwere nyitere mmalite nke mgbasa ọrịa COVID. Ụgbọ mmiri MV Honduras nọ n'etiti nleru anya mba ụwa kemgbe Satọde gara aga mgbe a gwara ụlọ ọrụ World Health Organization na ndị njem atọ anwụọla n'etiti onyinyo nke mgbasa ọrịa Hantavirus. Nyabụ ọrịa na-adịghị ahụkarị ka ife na-ebusakarị ya bụ oke nwere nyabụ ọrịa site na mamịrị asọ mmiri ya, mana nje Andes strain bụ nke ahụgoro na mkpesa atọ ahụ ka a na-agbasa site na mmadụ gaa na mmadụ.